no, very grateful Tata. People support Napoleon and Harmony story. When you see I never go at the one for. When you see give or one, is there One is very good on there. I put in and I come off of the power. The power and there I need on our Balugua. I know Palo, you poor kind of way back to Rezo. Unayarugo. Also, Rezo, on now the finance secretary, I need now. There are Rezo, not the poor go. Ogo using security number one. Bungene. High chief. So, and then they never carry. And however, when this year came, not support to the high now. Ọbụna onwe n'ime enwe ya ka nwoke sị ka je ka ịgba izu enweghị ike postpone gwu ya mana onye nọ n'ebe were aka aka elu awareness na tata ka anyị na-achọ ka atụ nwanne anyị kwuru ka anyị chibi echichi wee kelee anyị ihe ọ na-emelụ ndị Igbo na ndị Naijiria in general wee na-asị na anyị ma mgbe oge because niile n'ebe a bụ ndị ka anyị na-eme ihe wee na-asị My brother Padra usually is I know. I know what I'm saying. It's 10 minutes. You have 10 minutes. Okay, I know what Lagos. I am as your man. Sorry. Biko Igbo mụrụ nze mụọ ọzọ dịka anyị niile si wee kwekọrịta na nwanne anyị nwoke na anyị ga-etube ya ugo wee nye ya ogbu mmeri ka n'ihu ọgụ ka ebe udo dị ya kpee udo ebe ọbụla enwere okwu ọpụta ogosi ihe o ji wee bụrụ Igbo maka Igbo anyị kwa kwukwudosi ike o nwere ndị ọya aba akpọ oku aza dịka nyanwa na onwe na ya n'aha ụnụ ka m na-etinye ya akara ugo a n'onu mmụọ ọbụla afụrụ ugo a n'onu ya ga-achara ya n'akụkụ ajọ mmụọ ọbụla ajọ mmadụ ọbụla ikuku ọjọọ ọbụla osi n'aka nne osi n'aka ebe na ebe osi na ọfụ ha na-akara ugo a n'onu ya ọkwa n'akụkụ mara na nsogbu adịgo na akwadoro onye ahụ akwado na ọ kwadoro ọfụma were bịa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ ọ gwara ofu ife anyị Amore for Ala Chamber. It must complete its job before going back to the chamber. It's like an amore. And you can think for her job. You need never broken and I give me your talk.
anyị were ike n'anya gị n'aha m Wọdafi n'aha nna na nwa na mmụọ nsọ mechie a na-aga yes biko ekene m unu eji m ogbu a tata n'afọ ndị Amụwọdafi n'afọ ndị Lagos steeti n'afọ ndị Igbo niile nọ na ebe a tata na Naịjirịa as a whole wee si na nwanne anyị nwoke a na anyị na-asị anyị na-ekwubi okwu mme a tata ka o were na-ejere ndị Igbo ozi ebe ọ bụla afọ na ise nacha mmemme ebe ụzọ aha ọ ya gafere ya ebe ọ bụla dị sọ ọ ya gafere ya na ndị ọ ya na-eji ewe na-alụ ndị Igbo ọrụ